ifo chakpi wọ nkịta yara akpa nsị agwụ n'ọhịa onye uwere wee danda nwaanyị hụ ego dị ọma polisi wara akpọrọ nwaanyị ọgọdọ ọhụrụ oje mgbaru ndị dị ndụ ayiyi ọ bụ na Nasụ Igbo TV ka m nọ na-ewetara gị ifo nke tata, mana tupu ya bụ ife aga n'iru, ama na ịpịgoro anyị aka na ebe ahụ na-acha mmemme nke akpọrọ subscribe. Ọ naghị efu gị kọbọ, ọ naghị efu gị afọ. Pịara ya aka na subscribe ka o daa ya na ihe anyị na-eme na-amasị gị. Pịkwara ya aka na mgbịrịgba ahụ dị n'akụkụ subscribe ka ọ ga-abụ oge ọbụla tiri onyonyo vidio ka ndị YouTube kọrọ gị mgbịrịgba gbaga m sị gị na ọ sụọla nụ, maka ọ sụọ ị kwesịrị ịmata. Echefula na Nasụ Igbo TV bụ ndị nọ ime ka ịmata na asụsụ na omenala Igbo agaghị anwụ chacha. Ihe m bịara iwetara anyị tata bụ ifo nke na-akọwara anyị ihe mere mgbada jiri nwee nkawa n'ahụ ya. Ihe mekwara agụ na mgbada anaghị eji anya ahụ. O ruru otu ụbọchị n'obodo ụmụ anụmanụ, agụ dịka isi mara ya dịka anụ na-eri ụmụ anụmanụ ndị ọzọ, o kpebie na ya ga-eji aghụghọ na-enweta ụmụ anụmanụ, n'ihi na oge dị otu a ụmụ anụmanụ anaghị ekwezi aga agụ nso n'ihi ka o si eri ha. Agụ wee gaa n'ihu ụlọ ya were gwuo nnukwu olulu, gwuchaa olulu a were akịrịka ahịhịa kpuchie ya. Ihe agụ jiri gwuo olulu a bụ na ọ bụrụ na ụmụ anụ bịawa n'ụlọ ya, ha rute n'olulu ahụ, ha danye buru ha rie. Mana mgbe agụ na-eme nke a, ọ maghị na mgbada nwa Ikodie, aha nne mgbada na obodo ụmụ anụmanụ bụ Ikodie. Mgbada Ikodie nọ na-ele agụ ebe ọ nọ n'ime ọhịa. Agụ amaghị na ọ hụrụ ya. Ka ihe a mechara, mgbada gbapụ ọsọ ozugbo gakwụ ụmụ anụmanụ ibe ya kọrọ ha ihe merenụ na agụụ nna ha ukwu egbukwela olulu n'ihu be ya ọ ga-ejiri ha. Ka o kwuchara nke a, ụmụ anụmanụ wee tie. Dịka omenala siri dịrị, n'ụtụtụ ọbụla ụmụ anụmanụ gawa ịchụ ihe ha ga-eri, agụ na-akpọ ha bịa were ọjị n'ụlọ ya. Ha tachaa ọjị, ha agawa ebe ha na-aga. Mana ụtụtụ a, dịka ha nụchara ihe a, anụ bụ ụzọ pụta bụ edi. Ihe ị ga na-ekwere mbụ mgbamgba zere zere. Ka edi pụtara n'ihu ụlọ agụ, o kelee ya dịka ha si ekele na mbụ. Ọkpọ ya, nna m agụ nkaị, mgbamgba zere zere nkaị. Ele anụ na-ekele, ọ bụ edi na-ekele. Bata anụ ka ị were, mba na-agaghị ma bata. Igwuru ọba n'iru kpuchie, igwuru ọba n'azụ kpuchie. Onye danye ga-egburu bọrịa. Ọsị ya, ele anụ kwuru, mgbada Ikodie kwuru. O ji ọkpa apịa ekwe mgbada. Nwa nwa Ikodie gwara anyị, mbọsị m ga-eme mgbada hụ. Ile ya anya n'ihu nka hụ, ile ya anya n'azụ ụbara mgbamgba zere zere ma ya dịwa mgbamgba zere zere. Ama m na ị na-ekwere mgbamgba zere zere dịka m na-agụ egwu a. Ngwa nna agụ ogbe na-etinye mgbamgba zere zere. Nna m agụ nkaị, mgbamgba zere zere nkaị mgbam. Ele anụ na-ekele, ọ bụ edi na-ekele. Bata anụ ka ị were ọjị, anaghị m abata. Igwuru ọba n'iru kpuchie, igwuru ọba n'azụ kpuchie. Onye danye ga-eburu bọrịa. Ele anụ kwuru, mgbada Ikodie gwara anyị, o ji ọkpa apịa ekwe mgbada. Nwa nwa Ikodie kwuru. Agụ abịa tie si, mbọsị m ga-eme mgbada. Ile ya n'ihu nka ya, ile ya n'azụ ụbara mgbamgba zere zere ma ya dịwa mgbamgba zere zere. Edi agafere gawa ebe ọ na-aga akpa nri, o kweghị aba. Ihe ewute agụ. Ka a na-eme nchi apụta, kpọtụkwara ya si ya, nna m agụ nka ya, mgbamgba zere zere nka ya. Ele anụ na-ekele, ọ bụ nchi na-ekele. Nchi bata anụ ka ị were ọjị. Nchi asị, mba anaghị m abata. Igwuru ọbọ n'iru kpuchie, igwuru ọbọ n'azụ kpuchie. Onye danye ga-eburu bọrịa. Agụ ajụọ ya, ele anụ kwuru, mgbada Ikodie kwuru. O ji ọkpa apịa ekwe mgbada.
nwa Nwikodie gwara m, agụ abịa tie sị, mbọsị m ga-eme mgbada, ile ya anya n'ihu nke ahụ, ile ya anya n'azụ, ụbara mgbamgba zere zere ma ya dịwa mgbamgbe zere zere. Nchi agafee. Dịka nchi na-agafe, ọ wụrụ oge ọsa mara n'elu, pam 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 pam, nwapụta n'ihu be agụ tụnye, nna m agụ nka ọsị ya mgbamgba zere zere nka ele anụ na-ekele, ọ bụ ọsa na-ekele, ọsa bata anụ ka iwere ọjị, ọsa sị ya mba anaghị m abata maka iwuru ọbọ n'iru kpuchie, iwuru ọbọ n'azụ kpuchie, na onye danye ga-eburu bọrọ ya. Agụ ajụọ ya, ele anụ kwuru, ọsasịa mgbada Ikodie kwuru, o ji ọkpa apịa ekwe mgbada, nwa Nwikodie gwara m, agụ etie, mbọsị m ga-eme mgbada hụ, ile anya n'ihu nka hụ, ile anya n'azụ, ụbara mgbamgba zere zere ma ya dịwa mgbamgba zere zere. Ka a na-eme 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 ka a na-eme, ịkpụkpa ebere kpaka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 kpak
elanụ na-ekele, ọ bụ ikpụkpa na-ekele ikpụkpa batanụ gị were ọjị, mba na anaghị m abata igwuru ọbọ n'iru kpuchie, igwuru ọbọ n'ọzọ kpuchie na onye danye gị gụrụ ọrịa mgbamgba. Elanụ kwuru mgbada Ikodi ekwuru, oji ọkpa pịa ekwe mgbada nwa Ikodi gwara m agụ etie ịma na mbọsị m ga-eme mgbada ile ya n'iru nka ile ya n'azụ ụbara mgbamgba zere zere na ya dịwa. Ka a na-eme ruo n'oge nke mgbada onye gara n'ekpesi ihe ọ ma na agwọ nọ na-akọrịta anya ya dịkwana gam anya adị ya nka mgbada etiripụta kpọtụrụ ya dịka ochie dịka enyi ya kemgbe gboo, kemgbe oge orie, kemgbe oke afọ, kemgbe ha na-emekọ dịka enyi na enyi. Ọkpọ ya sị ya nna ya gụ nka mgbamgba zere zere, nka mgbamgba zere zere. Agụ ajụọ ya elanụ na-ekele mgbamgba zere zere. Mgbada etie ọ bụ mgbada na-ekele mgbamgba zere zere. Agasị ya mgbada batanụ ka i were ọjị. Mgbada sị mba na anaghị m agbata maka na iburu ọbọ n'iru kpuchie, iburu ọbọ n'azụ kpuchie, onye danye ego iburu bọrịa. Agụ ajụọ ya elanụ kwuru mgbada ru dike, ochie dike ọtawụrụtasị were obi akpọ ndị mmụọ. Mgbada a na-atụ ụjọ, mgbada abụ uri ịtụwa ụjọ dịka ọtụtụ n'ime olu si eme. Ihe ikwuru n'ụtụtụ kwuo ya n'ehihie, akpọ gị n'abalị sị ha na ọ bụ gị kwuru. Mgbada eme ya anya ya bọsị ọ bụ mgbada kwuru m, ọ bụ mụ bụnụ mgbada. Mgbada Ikodi ekwuru ya, o ji ọkpa apịa ekwe mgbada nwa Ikodi ekwuru ya. Agụ asị ya ụbọchị m ga-eme mgbada ka ọ na-ekwu ka ọ na-emekọ. Agụ ewere ike mapụta chụmgbada ka mgbada ka agụghọ mgbada emevu m. Agụ ewere oke mbọ ya mgbada na agụ gaa ya wa ọbara echinye. Ọ ya mere oge ọbụla ịhụ mgbada ile ya anya n'ahụ, ị ga-ahụ akịka mbọ nke agụ gara ya. Mana n'ihi na mgbada bụ ochie dike, agụ enwetara ya mgbada ifochakpi yọ. Ka ihe ifo a na-akọwa na ịhụ ihe ọjọọ kwuo ya nwanne, n'agbanyeghị otu a ga-esi mere gị ihe bekee kpọrọ gang up, n'agbanyeghị otu a ga-esi otu a ga-esi kwatuo gị, ịhụ ihe ọjọọ kwuo ya. Maka na ọtụtụ mmadụ bụrụ na ọ bụ ha bụ mgbada, oge mgbada hụrụ na agụ na-egwu olulu ka ọ ga-esi gbuo ụmụ anụmanụ, ha ga-eji ụjọ, ha agaghị ekwu n'ihi na agụ bụ ochie dike. Ha ga-asị na agụ ga-adọgbu ha. Mana ọ bụrụ na mgbada ekwughị ihe a, agụ karịa irega n'ọtụtụ ụmụ anụmanụ. Mana ịhụna ka mgbada si n'ihe bekee na mmadụ ịdị brave kwuo ya nzọpụta m ụmụnne m, kama m ga-agba nkịtị ka agụ rikọọ ha. N'ihi na ọ bụrụ mụ na gị na-abụ taa ka anyị nwere ike isi anyị amarala na agụ chọrọ iri ụmụ anụmanụ, anyị aga zụọ, ọ gaghị erite anyị maka anyị ma nkata ọ kpara. Ma kedu maka ụmụnne gị? Ọ bụ ya bụ ihe anyị mụtara n'akụkọ. Ihe ọzọ anyị mụtara bụ na anaghị ihe a na-agba na ntị anaghị agba ya n'anya. Oge ọbụla asị gị lekwa ebe a ihe mbibi ọnwụ dị ya, nwanne zere onwe gị, ji n'oge zere onwe gị. Asịkwala ka ije nlechata, maka na ọ bụ ka nlechata ka mgbọ ji tụ nwere. Mgbe ọbụla ị nọ na ụzọ aga, nwanne kpachara anya gị, n'ihi na
ngwụcha awụghị ụjọ. Chetakwa na ọ bụ naanị Asụ Igbo TV tiile kacha ibie niile ka anyị nọ wee na-asị gị na asụsụ Igbo agaghị anwụ. Nwanne, ị pịarala anyị aka na mgbịrịgba sọbskraịbụ, pịara anyị aka na like ma ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị. Ị nwekwara ike ime ihe nwa bekee kpọrọ shia, mee ka ndị enyi gị, ikwu na ibe gị na-ahụ vidio anyị, na-eshia vidio anyị. Nwanne, pịara anyị aka na sọbskraịbụ, n'ihi na na-asụ Igbo bụ ebe a nọ. Echefukwala na ọ bụkwa n'ihu akwụkwọ ka ị ga-enweta nnọkọ asụsụ Igbo. Bịa ka anyị na gị mee ka asụsụ Igbo bụrụ ọkacha ibe. Chọta anyị na Facebook nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo. Chọta anyị na YouTube na-asụ Igbo TV.